Belly button otubu, le otubu. Belly button otubu, le otubu. Belly button otubu, le otubu. Knees ikpere, metụ ikpere gị aka. Knees ikpere, metụ ikpere gị aka. Knees ikpere, metụ ikpere gị aka. Throat akpịrị, gosi m akpịrị gị. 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 Leg ụkwụ, gosi m ụkwụ gị. Leg ụkwụ, eji m ụkwụ m aga ije. Leg ụkwụ, eji m ụkwụ m aga ije. Leg eji ije. Leg ụkwụ, eji m ụkwụ m aga ije. Toes mkpịsị ụkwụ, enwere m mkpịsị ụkwụ 10. Toes mkpịsị ụkwụ, enwere m mkpịsị ụkwụ 10. Toes mkpịsị ụkwụ, enwere m mkpịsị ụkwụ 10. Toenails mbọ ụkwụ, lee mbọ ụkwụ. Toenails mbọ ụkwụ, lee mbọ ụkwụ. Toenails mbọ ụkwụ, lee mbọ ụkwụ. Back azụ, lee azụ. Back azụ, lee azụ. Back azụ, lee azụ. Have you danced this song? Have you sang this song with me? Great job. So at this time, mommy is free to ask you questions. You're free to tell mommy parts of your body. We have about 20 parts of the body here in Igbo. Nwanne na nna gị na ụmụnne gị aha akụkụ ahụ gị ma jiri ya mee ahịrịokwu. Ndị be anyị, kemesianụ. I'll see you some other time in other videos. Kemesianụ. Ka ọ dị.